ụmụnne m ndị Igbo ekene m unu. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekenekwa masị m nke onye chi na zere. Anyị abatago na nkụzi ọdịnala na omenala Igbo, the culture and the tradition of ndị Igbo. Tata anyị ga-eme the practical demonstration. Unu na-eme anya, bịa nso. Unu na-eme anya ihe nji bụ gịnị? Nzu, ọjị, edo na ose ọjị. Unu mana unu bịa n'ala Igbo, echie gị ihe ndị a dịka ịbịa be mmadụ, echie gị ihe ndị a ngosiri gị: nzu, edo, ọjị na ose ọjị. Ọ na-egosi ezi nnabata na anabatara gị nke ọma. So ụmụnne m, ka ngosi unu ka ndị Igbo si were eme gịnị? Eme emume na ọ bụrụ na ije ebe mmadụ maọbụ dimgbe unu ọbụla na ife dimgbe unu ọbụla kwesịrị na-eme tupu o jebe ọrụ maọbụ o jebe ihe dị ya mkpa na ọ bụrụ na o tete ụra. Dịka n'ala Igbo anyị, nzu na-egosi obi ọcha. Ọjị bụ ihe ndị Igbo ji were eme gịnị? Ekpere chi ha aga ọfọ. Ose ọjị anaghị eji iji ihere. Edo bụ ka o mee gịnị? Ka o doo anyị anya. Ngwa na anya. Ọ bụrụ na ịbata na be mmadụ, anaghị enye mmadụ nzu n'aka. Anaghị enye mmadụ nzu n'aka. A na-edobe nzu n'ala. Ọ bụrụ na ịbata na be mmadụ, achọọ ime gịnị? Ịga ọfọ, onye ha ewepụta ihe dị ka nzu nye gị. Ife iji ebu ụzọ mee gịnị? A na-agbachasị akpụkpọ ụkwụ, maka na ana enu na ana ka a na-asọpụrụ. So onye ha weta nzu, anyị anaghị aka nzu ụdị a. Ihe a na-eme gịnị? A na-aka nzu enu. Ifete eme gịnị? Ụfọdụ na-ekpu Eke, Oye, Afọ, Nkwọ. So emechaa ya, iwe kpọkuwe ndị mbụ na ndị egede, ndị ichie ebe nna gị. Ha mee gịnị? Ha bịa ma nzu. Ha bịa ma nzu. Ị na-akpọkuwe ha bịa ma nzu. Ị na-akpa afa ha. Ha bịa ma nzu. So ha machaa nzu, ụfọdụ na-eme gịnị? Ụfọdụ na-etinye n'egedege ihu, tee ya n'aka, tee ya n'ọkpa, dịka ndị si were kwenye. Then nke ọzọ bụ edo. Ka ihe niile eji ekwu na ihe niile unu ji eme ka o mee gịnị? Ka o doo anya. Ụdị ka esi emekwa gịnị? Na-amakwa edo. Ụdị ka ị ga-ebido kwuwe ya ndị ichie ebe nna gị, ndị mbụ na ndị egede. Ụdị ka ị ga-ebido eme gịnị? Tụsa edo. Ka ihe niile, ụfọdụ na-amakwa edo n'ihu maọbụ n'anya, ụfọdụ etee n'anya. O dipendi ka ndị si were eme na nke ha. Then tupuzi ewetezi ọjị. Ọjị bụ ife ndị Igbo niile kwekọrịtara. Ife ndị Igbo ji were kpelu chi ha. A na-agọ ọjị agọ. Anaghị ekpe ekpere asị ka ekpe ekpere ọjị. A na-agọ ọjị ọfọ ka a na-agọ n'ọjị. Tupu a na-agọ ọfọ n'ọjị, a na-eme gịnị? Dimgbe unu ga-eweta ọjị si Chukwu okike abịama, ajaara ngwurube nna ya. So o wee kenebe, o kenecha, o wee kwuo ebumnobi ya n'ọjị. O kwucha ebumnobi ya n'ọjị, o mee gịnị? Ọwa ọjị. Ọwa ọjị, o mee gịnị? Ọ tụpụrụ ndị mbara obube nna ya, ndị mbụ na ndị egede. Mana o nwere ife m chọrọ ime gịnị? Ịkọwakwara unu n'ọjị. Ịwa ọjị dị ụzọ na-atọ n'ala Igbo. Hụchanụ m ntị ọfụma, maka na ebe a ka ndị Igbo aghọtaghị. Ebe a ka ndị ụka na ndị ọdịnala na-enwe nsogbu.
ọjị ọbụla dị mbụ unu ọbụla warụbeye ọ bụghị ụdị ọjị ka a na-eme gịnị ọ bụghị ụdị usoro ka a na-eme ebe a na-eme agbamnkwụ nwaanyị ọ bịa bụkwana ụdị usoro ka a na-awa ọjị n'ụka ijee eje bụ nweta ha ihe nzu edo na ose ọjị bịa ebe a na-awa nkwụ nwaanyị mba ihe niile nwere usoro ọjị a na-agọ ebe a na-agba nkwụ nwaanyị n'ala Igbo anyị dị iche nke a na-agọ n'obi be nna gị dị iche nke a na-ekpe n'ụka dị iche ama na o mee gịnị na o doro gị anya nke Igbo dị n'ime ya bụ na ọtụtụ ụmụnne anyị na-ajụ m na nwaanyị a na-awa ọjị n'ala Igbo nwaanyị a na-aka nzu n'ala Igbo iji wee doo gị anya ịbịa n'ala Igbo nwaanyị na-ama nzu mana nwaanyị anaghị aka nzu n'ala nwaanyị dịka ndị na-eme ihe ọdịnala na nwaanyị o weta nzu o mee gịnị ọ gbakete nzu ọ na-amarie na-akpọ mmụọ na ya ji wee bịa ụwa na-akpọ ndị ichie ebe nna ya so nwaanyị anwa nkanwu nzu n'ala nwaanyị ọbụla na-aka nzu n'ala ma na nwaanyị ha amaghị ihe gbasara ọdịnala na omenala Igbo nwaanyị na-amakwa edo nwaanyị na-ama edo mana nwaanyị anaghị eweta ọjị gọdọ ọjị ka esi agọdọ ya n'ala Igbo nwaanyị nwere ike ikwu okwu n'ọjị kwa ya taa mana ọ bụrụ na ebe a mụtara nwa nwoke dịka na ụmụada maọbụ ndị inyom ọ na-abịa n'nzukọ eji eme gịnị eji akpọta nwatakịrị nwoke ha ọsọkwa na bụ na o pere mpe o mee gịnị ewere aka ya tinye n'ọjị ihi eme gịnị ha ekpedolu ma waa ya ama na nkụzi a na o kwere gị nghọta agba nke Igbo cheburu m n'ife gbasara osisi ọjị n'ala Igbo ife ị nwere ike imedowe mbụ ife ozi a kaba arụ tụsara nya sonye na my Facebook page and also my YouTube page at Maazi-UC Igbo bụ Igbo asị ka ọ dị ka ọfịa amara enwe ndị be anyị ndewonu.